ọ maka ndị na-amaghọ na mbụ asị na ndị Ogbahu na-akwa ọkwa azụ n'ala ugbo mana igbudo anya kịta ịyafụ na imilikịta ụmụ anyị agụwa n'akwụkwọ anyị enwe na mmadụ chinne ị na-anụ maka onye na-akpọ prọfesọ Ben Nwabeze ọ wụ onye Ogbahu ọ san ya wụ san izizi Naijiria nwere nke gosi na ụmụ anyị na-aba n'ife anyị na-agụ akwụkwọ hinne ịnụgo maka onye na-akpọ Honorable Sir Victor Afam Ogene ọ wụ nnukwu mmadụ enwere na Ogbahu kedu maka Right Honorable Somto Udeze ya wụ Speaker Anambra State na Kembo Stata ị na-anụ maka onye a na-akpọ Most Reverend Dr. Augustine Akubeze onye Ogbahu kedu maka Sir Dr. Patrick Nduka Sule Ogbuma Ide Ogbahu kedu maka Selin Highness Jude Chukwuemeka Okasili Oduminyele na Odekpideki Ogbahu nwere mmadụ ịnụgo maka Assistant Commissioner for Police ya bụ Chief Mkpanefu Udeze Ede Ogbahu niile kizizi ịnụgo maka Chief Chijioke Mkpanefu Efigbo Hi, Ogbahu Ibuka. Kedu maka Chief Ben Egonu Osummanụ Resort. Ịnụgo maka Oscar Onyema of Nigeria Stock Exchange. Ichere ọsọ ụmụ nwoke anyị na-agụ akwụkwọ. Ụmụ nwaanyị anyị na-agbakwa n'ife nke hinne. Ịnụgo maka onye na-akpọ Senator Stella Odua, oke mmadụ, onye Ogbahu ka ọ wụ. Ị na-anụ maka onye na-akpọ Isama Lavenda, ya nwaanyị wetara ọkụ na Ogbahu. Kedu maka Honorable Chinwe Nwebili, oke nwaanyị. Ị na-anụzi maka Chinelo Isagba mmiri Malugo, ọ ya ka ị na-ere anyị fa, Ogbahu nwere mmadụ.